Anyị na-enwekarị mmasị ikwere n'aka mmadụ na-abịarukwu Chineke nso. Otu ahụ ka ọ ga-abụ na a ga-ahapụ onye ahụ n'ahụhụ. N'ihi ya, mgbe ahụhụ na-abịakwasị ndị ezi omume, ọtụtụ ndị na-abanye na nsogbu okwukwe. St. Augustine kwuru sị, Chineke nwere otu nwa nwoke n'ụwa nke na-enweghị mmehie, ma ọ dịghị onye ọbụla nke na-ata ahụhụ. Mgbe Yeshua kwuru banyere ahụhụ ọ ga-ata n'aka ndị Juu, Pita bụ onye kwuburu banyere Yeshua dịka Yeshua, Ọkpara nke Chineke dị ndụ, kwuru sị, Chineke ekwela, Onyenwe anyị, nke a agaghị eme gị ma ọlị. Yeshua zara ya sị, gaa n'azụ m, Setan, ị bụrụ m ihe mgbochi, n'ihi na unu anọghị n'akụkụ Chineke, kama ọ bụ ndị mmadụ. Ụtụtụ magburu onwe ya.